Mana sitting internet not to general one may you see a go so na one million. Because if you don't want to see a couple na yan if you want to no go on your brand more. If you up with more maybe more maybe if you go motor to go with a more you take who see an ocus and make you win this year. Now you're here. On your mom, we are one where I do December 10 last year. Look on nothing above the year. I only don't want a baby and a vision. Mamma can come. I'm going to come on. I am 1 million. Also, when I can put a motor, I can put a motor. On after one, although I was not your iPhone and the motor, I can put you on a February. Okay, more here. What do you want to come? Adakacho ya Obama ore mo na lori oro maka ni tori kena wo na me wore ki tori gasire me mo na mu isi na yeso me mo no nwa na di me mo no ri fo na gbotu uzo mana iba mmụọ onwere ife ga na emekarịsị ife ma bụ nke kwụba aka ọtọ mmụọ ya ya na agbara ọgụ mmụọ ya ga na-eburu ụzọ ya ga na-ebere gị azụ ya ga na-achụ ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ n'ife na-eme agwọrọ m onye ọgwụ ọ dị ka iyi nke mbụ gbugburu egbu ndị na-agbute ihe bụ abụrọ muslim ndị nna gwụrụ ọgwụ ịba mmụọ n'ore onwe gwu ịgba bụ nke mara chiwu ma ndị mmiri wu ime ha n'ụzọ ife na-aba nwere ozi ife ọzọ mmụọ bụ mmụọ na-arụ ezigbo ọrụ ọ mmụọ na-arụ ezigbote ọrụ ka ọ bụ ịrịba ya bụ mmụọ ekwuba aka ọtọ emegidere mmadụ eri na nke mmadụ maka ya bụ mmụọ na-asọ onye na-emegide mmadụ maka iwere ike bịa ọ bụrụ na-emegide mmadụ ịbacha ya bụ mmụọ ife ahịa agara agụ mgba bụ kwụba aka ọtọ eri na nke mmadụ gị na mmadụ ibe emekọ biznes ego were nke gụnye onye ahụ nke ya ọ ya bụ mmụọ ihe ọbụla bụ ife ị na-eme ya bụ mmụọ ya kwudoro egwu ọ na-agazi a sị m ya bụ ụbọchị taata aja ya achụ n'ụbọchị taata ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma maka na nwa obere oge kịta na nwa obere oge na o rute nso kịta na bịa ewere ife eji ememe mmụọ ebido ya bụ mmụọ ozugbo bido ịchụ ya bụ aja and ya bụ aja ka a na-achụ ya a ma aga ụfọdụ na isi n'ọrụ m niile ihe ọma mere nwoke ga-emere nwaanyị ọganiru ya adịrị nwoke ọganiru ya adịrị nwaanyị ngwa eji eko o ji efu na ihe a kwuru na aha ọfụ anyị nọ ihe ọ ga-abụrụ anyị ihe nnukwu ife ndị ya arụghị ụlọ ga-arụta ụlọ ndị ya arụghị moto ga-enwe moto ndị ya ga-enwe obi ihe ọbụla bụ ife anyị na-eme ọ ga-agaziri ya maka na ndị be anyị na-ata ezigbo afụfụ a na-ata ezigbo afụfụ mmadụ na-esife ihe ihe gbagide mbọ m nwa isi mana ana m anya ogwugwu anyị nọ n'ihu ya n'ụbọchị taa mmụọ niile anyị achụrụ aja mmụọ niile anyị eburu ehi ya taa a sị m na ndị ọrụ na anya fụrụ anyị n'ụbọchị taa Amaka ji emere onye ọbụla Amaka ji emere nwoke ọ ji emere nwaanyị anyị na-anụ ụbọchị na-anọ ịnakwa anyị ya afụkwa onye isi ndị ọdịnala Ọkịja ọ nọkwa ebe a ekekere ụwa Chukwu
eze dibịa ọ ga-adị